Professor Ben Obi K. Ugochi Merese from India. And also, Obi K. Ugochi Merese from India. And also, share the link. Since you're not live. Not live. Okay, so let me share the link to the group. Yeah, the group. I'm not in the group. I never knew so. Not to anyone at the group. We see that. Yes, we go. Professor, I never know. Prophet. Okay, prophet. Prophet Ben Obi. Yes. As you go. Honda Bunde Yalaka. We have him. The prophet. I like it. Welcome. Amana, neno ya. Ebo bwe no. Wa afu juju. Ni na onye nwai ma neno ya. Ebo bwe no. Dika ko na mbe. Iwe na abanye n'oche. All life na Facebook. So I na-anya ka obinye ụna na-akụ aka a ga-apụwa n'ezi ka eji ebe a wee mụnye ọkụ uche ndị nna anyị niile a n'ebe a ga-eje eje mụnye ọkụ ka ọkụ Igbo ka o mubekwa ọkụ Igbo nyụrụ anyụ ka o mube bido tata gaba ọkụ ahụ ga-eme. Not to forget, I want to have a talk. I like to behind the DJ.
You shift. I know them. That's me. I'm deputy editor. You cannot tell somebody you can be a shift.
I recovered 9 balls.
house of Anglican, 12 crates of ammunition for Nigerian Army. All the other people all government employees Sorry. Before we are that I talk too much. Yeah, if I'm going to get out, I follow what you I will put in go to if I sign it, but there are 27th. So, again, one I put in if I fell and the finish already that's the Mama. Who got signed and who got hand to government without bloodshed. Back on the apartment, back on the mobile, Palace, venue, 1,500 each. Back where the mobile had a visit, a little member. And I saw Mama Gazan and Fabian. Makia Kanji, I don't know. Asimula, you can in the Yoga. Open your belly. Now, follow Gate. 2023, it was all 7 all the Kaku. Amazing. Or teaching one on the Naya, or one of the okay, or the 2 down of every family. Yes. And you get one. I do it. I call you in all your one. Now you can live. I have one up with an Apanapia. Who's on your own job? This is a very teaching when you get. I mean, we get it. What do they do? Akoya. I got to bomb. That's a man. When I need to play in what they want to tell. And I'm more for the another radio. Come in one name, I don't know. I took down. I'm what on there, not a leper. Now you get ready. It will be sad. And I okwu gbasalo ọkụ ife maka na ife okwu were na n'olili mmemme ka ị nọ na oke ụzụ ga na-atụ Ọkpale na-abịa Ọbụla ndụba iwe bido mmemme. Ọbụla ndụba iwe bido mmemme. Alaezada Ọbụla ndụba iwe bido mmemme. Ekele m unu. Your median.
bụkwasị ndị Igbo ji eje n'ugwu. Taata ka ndị amụma ndị gboo ji eje n'ugwu ije bụrụ ike. Fabụrụ ike taa echekwu mbụ ebe na aka mmụọ wete mbụli ego ala ha wetara n'ugwu Nwafọ wee jee aka mmụọ wee kwụkọta ife anyị eji wee mee eke mbọsị eke maka mbọsị eke wee mewe ọrụ. Famasi ya mbọsị eke mbọsị oyi ndị Igbo ga-anachi ya n'ọrụ ahụ maka mmemme pụrụ iche. Hello. N'izu ka m si abịa ndị Igbo, izu na-abọ bụ mmemme, izu na-abọ bụ mmemme ndị eze na obi. Mmadụ mgbe ebelu ugwu na nwa, mmadụ mgbe ebelu ugwu ọ bụrụ eze na nwa. Igbo ka na-eze, ọdụm Igbo ka na-ezo ka Ibili Igbo ọ dị ndị eze, Igbo ọ dị ọkụ onye tata bụ mmemme pụrụ iche n'isi ndị Igbo maka na tata dịka agba ama Izrel gbara ndị be Jekọb maka oge dị n'ihu. Ọ na-ekwu maka oge a ọsị anọ m mkpara na-ekwu ndị ọnụ Jekọb ọsị anọ m na-eche nzọpụta gị Chukwu. Juda ịbụ nne ọdụm jee bido njem a nwoke ọdụmọdụ n'obe gị ka mkpọrọ eze a wee kwuo ka ọ wee depụtawapụ o nwere ike mkpọrọ imegide ya ụmụnne gị agwa eluigwe ọ gbadata ọkpọ Asha ọsị Asha ịma na ịbụ onye ilu ụtọ ihe anya na obi eze ka ndị ọma ya n'ịkọ n'ọgụ ọ gbadata o wee sị Dan ịbụ ọkaikpe ụmụala mbụ odogwu dịka gị odogwu nwoke ihe abụ agụ obi ka ị nwee obi bụ n'ụkwụ ka onye obi dachi ya ka mbịa wee n'etiti ndị nwata ka m na-echekwa ọsị anọ m eche nzọpụta gị Chukwu na Gad bụ ọsọ chi ya mụ bụ oke odumodu mma bịa wee n'etiti ndị m. Ekele m nwaanyị na Virgin Maria tata na malite ọgwụ nwaanyị afọ kwere ka mmụọ otu Igbo bịa n'anya wepụta ụwa ka a wee mezuo nkwa afọ nke afọ Izrel maka ọdịnihu. Tata Igbo na-eche ọkpara eze n'ugwu ka ọ bịazi Igbo. Ndị gboo chịrị Igbo Emeka Ọdịnegbochi na ndị Anabaghị Uwe chiri Igbo okwu azụ na 1996 ha akọla anyị si na ozi esirikwa n'ọkọ ọbịa na 1968 bụ na ndị Igbo chọta obere oge n'ọkọ ọbịa n'ọmebe ya ife afọ mere akpọ ya na aga masa maka o mesịrị obodo ka ọ mere anyị oge ahụ ise ndị Igbo wee tụọ alụ akpọrọ ya Igbo 96 ajọta ọ wee sị ebe ọ bụ ọkpara ebodo Igbo na ọya na okpueze Igbo ya anachi ya ka ọ dị n'isi mmadụ Igbo wee nwee ikike iwechiri ejimalụta azụ ejama Igbo ka ọcha bụle na ọ bụ ejima n'Igbo bụrụ ejima ma Igbo tata ndị obodo niile azụzere ikoliko niile kpochiri ọkụ a ekwe ekwe ya ọkụ ahụ kwuru bụ ọkụ pụrụ iche anyị gbanyere ọgwụ n'ime kedu ọkụ ọ gbanyere n'ime ebe niile niile ndụ n'Igbo weta afịfịa bụ n'ọkụ Igbo afịfịa na-asacha Igbo afịfịa na-asacha obi afịfịa na-efichapụ onye arụ kwere afịfịa Igbo na-abụ onye nọrụ na otu ọmefịa na-arụ otu ana anyị wasị na tata na anyị nọ n'ebe a n'elu wee na-ekwu na ndị Igbo niile nọ n'otu ndị Igbo niile arụ na ede ndị Igbo niile arụ na egbe ndị Igbo niile nọ n'ọrụ ndị Igbo niile nọ n'otu anyị na-achọ maka otu afọ na ọ ga-akọba
Tata bụ kacha afọ ndị Igbo ji anọ n'elu ugwu. Ana m ekwu n'ọkọ si na mmụọ ọbụla kwụsịrị Igbo ya ada. Igbo ya kwụsị ili Igbo. Ndị Igbo wee n'ise. Wee n'ise. Ndị Igbo anatago. Ndị Igbo anatago. Ndị Igbo anatago. Ndị Igbo anatago. Ndị Igbo ayagokwa. Ndị Igbo anatago. Ndị Igbo anatago. Ndị Igbo agadago. Wee n'ise. Wee n'ise. Ezudo.